is your boy DJ S Shine Best International. Making sure no mass I had and I shot them the Sabbath on the man a gala. A hand ya man, Malona Baza, was on a pass. I'm a just Malona Lata, I'm a happy faculty. William Kumbali, I'm on a one untally, Namata Macanchale, that's Macana, one jelly. I see you know the one for me, or was that a woman Bali? You're gonna be family. I know it's I saw from Monday low to Sunday. I ain't leave a call bazaar. Spending money by the bar. I'm doing one on a bar. I thought you gon' voice him out, but you go come and watch a look at that. I'm happy faculty. You make Kambali. I'm on a one untally. Namata Macanchale. That's Macana one jelly. I see you know the one for me. Or was that a woman Bali? You're gonna be family. Is your boy, DJ S Shine Best International. Idani kake no dogu, isi na wago. Ogeleda oda opu idani kiribo dogu isi na wagu oda opu ni dani opu ni dani didebi isi na wagu mbola bi ni dani ebele nwa were agaba oda opu yeso mo go mama ogeleda oda opu Chinelugo nwidani onyoma Chinyelego Chinyeliego nwidani na yakene ayakekene ebele nwa were agaba
ebele nwati na amaloji ọgaranya ndị dani niile ọ bụ onye ka anyị na-ekwu ọ bụ ebele nwa mkpụrụ obi ndị dani ọfọ ndị dani jide ebube nyabuchi Ibanyi Chukwu umadigo okoyaga yesomogo bịa weli na nne mụrụ odogwu na village na-akpọ Akamanidane ịnọrọ ya mana nna ya dịka ọnwụlugo ijebe dị mma na nna ya bụ late chief Peter umadigo okoyaga papa anyị na mmụọ amalise n'abụnye bụ ichie akọma the second n'idani n'ọnụrụ nwanyị wenụtala ụlọ mma Veronica umadigo okoyaga nwanyị dị mma ezinne nwanyị ọma abamụlọ ọmụmụ n'imeke mama Papa nya no nụrụ nwanyị tọ mana ọ bụ nne nya bụ isi nwanyị o wee mụta odogwu ọ gụrụ akwụkwọ na Central School n'Idani Bebe ọ gụrụ secondary n'Obiagwe Secondary School n'Idani Bebe Igbo na-ede n'aka ndị nkuzi na-akọrọ ya aka mkpụrụ obi n'Idani ọ dị na nwatakịrị wee mebe ibe dị mma o wee gụsị akwụkwọ maka na nne ya na-azụ abịa na Abakaliki ebe ọ bụ ka dị m odogwu papa anya wee kpọrọ ya wee debe na shọpụ o wee mụba abịa ọ mụsịrị ya babịa wee jebe Ọnịcha do na nke nwanne ya lee Chinedu umadigo okoyaga aja wanụ gaba n'azụ n'Ọnịcha do ma nwanne ya na nwurugo alịlị ọ na-akwali alịlị nwanne na-akwali nwanne ya ọnwụ gburu nwanne ya ọ bụ na ọnwụ na-eri ego obulu ego rapụ nwanne ya azọta ndụ edebere ọnwụ Chinedu ịba ihe igwe na ịdị ajọtọ n'ụzụ onye bịara ụwa ga na nna Idani ka ike n'odogwu isi na-awa agụ mkpụrụ obi ndị Idani ọgịrịga ọda okwu Idani kiribe odogwu isi na-awa agụ ọda okwu n'Idani okwu onye Idani dike mkpụrụ obi n'Idani ebele nwa were ya gaba otu ndị kosi bido abịa mmanya o mesịrị gbagote Lagos bido mesie jebe obodo China ego oyibo wee karịa o wee lụba mmanya nke ya kọmpini kwulu kọmpini ka anyị ji mmalụ odogwu isi na-awa agụ ya bụ direktọ Lucky Anison Investment Nigeria Limited CEO Datsun Nigeria Limited Leon Diamond Whiskey Dynasty Gold Whiskey Leon Swagger Blue Whiskey Leon Swagger Red Whiskey Lion Swagger Black Whiskey Grandmaster Whiskey Grandmaster Coffee Run Grandmaster Bosca Grandmaster Peters
Grandmaster Ginger, Grandmaster Coffee Liqua, Kokoma Peters, 1947 Root Power, Ogaranya Welia Gaba, Akane Simmanya, Ine Mama, Ishoba Grandmaster, Manya Nedoziaro, Lion Diamond Whiskey, Diamond Gold, Manya Nanua, Akane Simmanya Nigeria, Leo, there's a Mogone Gado, Akane Simmanya. Sadiva. Hey! Yama jambe wilo. Onye nwele go puchi mo gbenya. Owe kale nu nwanye. No ka nwanye ma. Lolo blessing. Chibuzo. Umadigo. Okoyaga. Ajugo nwanye demma. Ajugo wanyoma Ugo simba wanyoma Machoku jila mumuchova ma Chuku dalu madigo Oko yaga No ya dele yama Promise umadigo ko yaga Chief Cindy umadigo Oko yaga No ya delu numa Chidebede umadigo Oko yaga Mama bialo wanane nani yo. Yisina wako. Mbula bini dani yo. Ezo mo kumenya gaba. Oyi mo da opuo. Ezo mo gobi oyi mimu. Oji mo te mo go wanne mo. Kenelia, Umunia, Nandi Oya, Chief Gosi Sochuku, Umadigo, Okoyaga, Egona Chundilo, Nidani, Nasimu Kanao, Chidana Tusuchuku, Akodenamwa, Nanamwa. Yeso Mogona Namwa. Managing Director Lucky Donaldson Nigeria Limited Onyamani Mwediego. Managing Director Donald Master Night Club Noboda Saba Chivogo Chukwa Netu Yes and Yobatuleni Ichida Managing Director President Ogonek Nigeria Limited Onyama Waliagaba Izuchukwu Enemwa Nele Malugo Nidane Chief Ugochukwu Ebene UG Tonis Motors Nigeria Limited Onye go Waliagaba Chidi Bani Chukwu Akukwe Ejamatu N'ezi Ogwele Magic Man on Malaysia Magic nke Malaysia Dike na togo na Brazil odogwu Dike na togo obodo Etigo Chief Chinedu Anwụbụ alele nnọọ Chinechendo n'Ojoko Uno Mega World Nigeria Limited Odogwu Waliagaba Ayo Igwezugo Chivana Yonukwa Omesilo Fubosi na Naro Onyama Omesili Mwanyaro no Chief Chukwu Emeka Ajama Okuloka no Kwanine
Uchebu Abiola ni Dani Abiola ni Dani no Chief Chimuba Ozo Kwale Ozo Dani Okozo Ogalani Onye egwu ni Dani o Eze ndị egwu ni Dani Dalo Chief Chigozie Anabu Ọsọbịa ndị Igbo n'Ọzọbolo Ọsụọbịa ọkwala ụzọ n'ịba n'Ọzọbolo Chukwuma Obi Eze Mgbu buru ụlọ ndị Igbo niile Eze Mgbadị Oko Nwameza ya n'oko Nwameza ya n'oko Nwameza ya n'oko Nwameza ya n'oko Jemuo Oije n'ụwa onye nwebe ọya ndele ya mma mgbola biri Dani isi na awa ndị eso mogo na faso maka na mogo da afụ njọ onye na-enye nyenu na ya is your boy DJ S Shine Best International. ndị eso mogo bụ ndị ego ọ na-eme mmiri ji osimiri donu obido nwunye ebe na-agbọnụ fabajugobe ekebe ụmụ ogbenye donu Chijioke nwenye atani obole gbawe ejebezie ebido ọbata osu ọrọ n'osu kenezie n'ime si bọyị gị anayo anesti lonyo nwa bibi ayo na China ezigbo yi n'osu onye amụbili n'ọkpụkpụ n'ọkaigwe lokal gọọmenti ga-esi oyi gị ise ayo na China n'umekene Chi Michael Budie Okede na Chi Michael Tech International Odogwu Big Hotel Onyomanisi Obudo n'ihite ọha nnebini bụ Odogwu Nwego na-erubere isi alụsị ego na-eso bili King of Two Nations ezigbo Igbo nkenkenyi juru igwe ihe ọsọ Big Hotel nọ n'umekene ka nje na-awụ ide mmiri ka nje keresi oyimu Chi Victor Nwalibe abụ oyimike ya na wide mmiri onye oche akwụga wawa Director VC Export Avestas Hotel and Suites na Lagos n'ọlụ na Owerri gị na chi na alụsị ego ezi nwa Nwalibe akwụdo onye nwere ihe ndị n'onwere n'ezie n'ezi ọyịanụ Chi Monday Nwakunna echichi ụkwa chi n'aka na-agba n'ifite na nsa egbe ejeji ọgụ na AIA niile asaa na amarụ n'ifite na nsa ka oyi mụ na chi ya bụ nkenke nyi ojulu igwe ihe ọsọ Monday Nwakunna egbe ejeji ọgụ Director Best Gas Bilimu Sibago International Limited Odogwu ezigbo oyi Chijioke nwenye atani Odogwu unu bụ ndị na-eme ọgụ unu jisiri n'alụsị ego ndị eze ọmọgụ na babụ ndị alụsị ego ndị eze ọmọgụ na babụ ndị alụsị ego na ndị eze ọmọgụ fabụsa alụsị ego ndị eze n'India ka ndị asụgosi oyibo ụmụnna nwezu akwụkwọ n'uli ezi nwaọnụ mba mgbadisi ya na mapụrụ onye amapụrụ ezi a na-eduzi ọlụma emezie ndị ma odozi abụghị n'isi isi okwu dịrịla ọmụmba nwanyị nwunye ụmụnna nwezu akwụkwọ ụmụ ogbenye ụmụ so na ya ndị nwunyere aka na ndị na-enwero nne nna nna dono fago na-ebele ọzọ unu jisiri na ndị alụsị ego nwa obodo ego ụmụnna nwezu akwụchi Director Fadik International Limited Odogwu onye nwere ihe nwere
n'elu ụwa fa kalịla akali ndị lụrụ nọ n'elu ụwa iri bịa mgbe bọọ ya oji moto eme ọgụ onye ọma meli ma ọgọ nke m maka na ife ị na-emeli ndị nọ n'iwu akali ọ ga imeli ndị egwu oge nọ kalịla akali mma ahịa meli ma ọgọ nke m ezigbo oyi m obi gị ogabana aka lụrụ St. Michael Anglican Church na Lagụ na Nsụka onye ọma bili ọ gbapụrụ mmiri o tinyelu ndị obodo ọkụ ndị onyelu scholarship fa akalịla akali mgbe bụ onye ala na-asụ oji moto m ọga ezigbo oyi n'ezie nwanne ya Chifu Jude okwu dị lokoro ọnwa na-etili ọra n'isi agbụ na Nsụka n'isi ike ọnwa na-etili ọra n'Igbo okwu dị lichukwu okoro jepogodo ezigbo oyi m obele nwa n'isi jepogo Pharmaceutical Limited n'isi oji transforme onye Nsụka n'isi ndị ọma balụsi n'afa ka nne kedu ndị na-ekwu maka fana ezomọgọ afa bụ ndị alụsi ego ndị ezomọgọ afa bụ ndị alụsi ego Chifu Sida nna dozie esi nwobela bụ ike gada alụsi ego na South Africa ezigbo oyimodo Sida Nigeria Limited odogwu ịmalite nwoke mata ego oyibo obele nwa Jesu alụsi ego ndị ezomọgọ kainanụ ababụ ndị alụsi ego ndị ezomọgọ ababụ ndị alụsi ego ka nke na Nnewi ka nke na-esi ọjọ Chifu Chinezie Okeke ejigbo ụdọ na Spen onye ọma n'isi abụrụ na onye ọma na Nnewi obele nwa n'obodo oyibo alụsi ego obele nwa na ego oyibo alụsi ego nwanne mmadụ azụrụ ọnụ ya ezigbo eze na-eji onye ọma biko gabara ijesi a ga-anata na mweze aka efu na mba ọkwa ife imeli onye n'ụwa ya ga-ekwu maka alụsi ego n'iso na ndị na-eme ọgụ kedu ndị na-ekwu maka fabụ ndị ezomọgọ na fabụ ndị alụsi ego igwe kọrensi kọntrola na Thailand ezigbo esi na-eche na ndị ezomọgọ na fabụ ndị alụsi ego is your boy, DJ S Shine Best International. Chukwu kelu nwoke na nwanyị wezi na-aba ga-ebi n'udo ibe dị mma n'anya bụ nwanne n'ụwa onye ka na-ekwu ọ bụ nyezi ka na-ekwu maka ya Chief Sir Honorable Okudili Eze Nwankwọ ewepụ dike na nka Ikemba Orumba Ike Biora mma na mma isi ọka
ego dike na ụmụ awụrụ kọmuniti dikeọra na ekwulọbịa ọkụ okpuru ụzọ na-adazi ahụ agadakwapela ụzọ n'Igboland Ekwueme na Nnobi Omezulọra nke Aguleri Director Fakomo Oil and Gas Limited Former President Southeast Amalgamated Traders Association Former President Amalgamated Traders Association Leader of Progressive Grand Alliance Oruba North and South Trustee Member Aluminium Dealers Association Onitsha Esioma also World Market Honorable Member representing Oruba North and South Federal Constituency Everybody na Numanyamanu Chief Mrs. Obiagele Gawadinu Nwanyi Gwefi Ojeji Azof na Nnobi Ọmalịcha nwunye Honorable Chief Okudili Eze Nwankwo Ọmọbidie Enuwa Chukwu Ebukanu Enuwa Chukwu Ebuka Enuwa Chukwu Ebuka Ibeji de Enuwa no Maganu Enuwa Chukwu Ebuka Ane bija bia bija bu Enuwa Chukwu Ebuka Enuwa Chukwu Ebukanu Enuwa Chukwu Ebuka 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 His Excellency President of Nigeria Muhammadu Buhari Commander-in-Chief of the Armed Forces Federal Republic of Nigeria Greetings to His Excellency Alhaji Dr. Ahmed Ibrahim Lawal the Senate President of Nigeria Greetings to His Excellency Right Honorable Barrister Olufemi Hakeem Gbajabiamila Speaker Federal House of Representatives Ekene dili His Excellency Chief Willie Madafo Chukwuobiano the Executive Governor of Anambra State Akpogwedike Global Dr. Sir Emeka Ofo Sir Igbo niile onye ọma na-ewepụ dike si nkene inu n'ọrụ omenala na Anambra State erika Engineer Dr. Prince Adaeze Igbo Ọzọ Igbo Ndụ CEO Atlas Franto Petroleum Founder Prince Adaeze Philanthropy and Empowerment International His Excellency Bịakenenu Chief Peter Obi Okwutendibi Former Governor Anambra State Dr. Bisi Nwabeze Ngige Gadinu ọnwa na-etili ọra n'alụ nkenke enyi na-achụ igwe enyi ọsọ ọkụ ogbulu ụzọ
Mr. Benjamin Akubeze, General Director Budget of Nigeria, Senator Joy Emodi Achalugo, Chief Dr. Victor Oye, National Chairman Africa na-ewepụ dike kenele, Chief Sir Norbert Obi Ugobeze Nnụnụ, State Chairman Africa, Chief Ugozi Akudolu Zobilinu Iroko, President General Southeast Amalgamated Traders Association, Chief Chuma Eruchalu Ozodinobi, Assistant Secretary Southeast Amalgamated Traders Association, Chief Vincent Ifeme, Chibarisi Genebu na Niafunu Obatuleni na Nanka SAN, Sam Honorable Barrister Chudi Moma, Member House of Representatives Iyala Constituency, Honorable Chuma Umoji Obagwata, Honorable Chinedu Obidi Igwedakenenu Otimpili, Member House of Representatives Anambra East and West, Honorable Ferdinand Dozie Nwankwo Onye Ndozi, Member representing Dunukofia Njikota na Nyocha Constituency na-ewepụ dike na-ekene. Honorable Nnamdi Chamberlain, Chief Sylvester Nwodualu Onwa Nagolo, His Royal Highness Igadinu Igwe Kenneth Onyeneke Oris, Igwe Nnewi Igwe Oris III, His Royal Majesty Igwe Alfred Nnemeka Achebe Agụogidi Agụ Ogbuonye Mbosi Ndụ na-agụ ya, the Obi of Onitsha, His Royal Majesty Igwe Kenneth Okonkwo Amoibie, former traditional ruler of Amansi Kingdom. Enuwa Chukwu Ebuka nu, Enuwa Chukwu Ebuka, Enuwa Chukwu Ebuka, Enuwa Chukwu Ebuka, Enuwa Chukwu Ebuka. Izoya Highness Igwe Godwin Ogochukwu Ezilo, Enuwa Chukwu Ebuka, Obunanka na Nanka, Enuwa Chukwu Ebuka, traditional ruler of Nanka Kingdom. Agụogidi, Patron Onitsha Union South Africa, Chairman Obi Anazomu Foundation, Chairman The Prince Hotels Limited na South Africa, His Royal Highness Dr. Onuo Chris Chidume Eze Nnukwu Eze Igulube of Omo Kingdom, General Managing Director, Isora Group of Companies, His Royal Highness Igwe Engineer Nick Modum Obi, JP Igwe Omenyel Nobi,
Honorable Dr. Tony Nwoye Ayaka Nsugbe, former member House of Rep, Pastor Chief Peter Ebele Nwosu, Ezudo Nanka, Director Greenlight Pharmaceuticals Limited, Princess Stella Odua Adeze Omunwanyi, Senator representing Anambra North National Assembly, Mrs. Lilian Uche Ekunife, Iyom, Senator representing Anambra Central National Assembly, Ewepudike Simkenei, Chief Peter Chinedu, Onwa Netilo Nananka, Chairman Chipet Bio Energy Limited, Senator Dr. Patrick Ibanyoba, Ebube Chukwuzo na Nnewi, CEO, Managing Director, Capital Oil and Gas Limited, Chief Okechukwu Ezenwankwo, Mbonani, CEO, Supreme Icon Hotels and Suites na Nanka, Chief Dr. Polycarp Emenike, Odeni Igbo Nanka, Chairman Le Rose Pharmaceuticals Limited, Chief Ejike Ezenwankwo, ụfọdụ ijelu obodo oyibo tọrọ na nga, ụfọdụ ijelu n'obodo oyibo agbafe egbefa nwụọ, ụfọdụ ijelu obodo oyibo agbafe ọgwụ, mana nwere ndị ijelu ijesi ahụ nata eketezu aka n'oge elu n'ọgụ, onye jelu n'udo wee nata n'udo, ịnanya nọda mma n'ebe o jelu itere aka na mgbesa defu na mba n'elu ụwa ndị nna-ekwu kwugide batala ego ya bụ ike Pentikọst wee nata nabajelu obodo oyibo chi ọnụ ọna alụsị ndị wee nata obodo fanụ, ụfọdụ ijelu obodo oyibo bụrụ ike wee nata ijelu obodo oyibo maka ike Pentikọst ndị ijelu obodo oyibo bute ike ijesi obodo oyibo wee nata ọdụrụkwanụ fecha onye si n'ọdụ ofele ya ijesi ya ka ọ nata, ụfọdụ ibu lailọn wee nata, mana o nwere ndị ijeli wee bute ike wee nata na n'Igbo wee lụba ife afụla anya, ụfọdụ rụrụ esteti yo n'obodo fa, o nwere ndị kwụrụ ụgbọ na laịnụ wee nata, o nwere ndị bụ ego igwe nata obodo fa, manata obodo fa ndị obodo wee kwụbala ife aka ijoke nwa onye ata na itibeli ife mbụ ndị bụ ike wee nata. Maka gịnị na-adekwu ọnụ efu ekwu ife famelo ka njikube maka fanụ His Royal Highness igwe ndụ bisi oyolo n'isobili agụji egbe n'umuchi eze odogwu, igwe na-enye ndị igwe nri, igwe jere mba chia mbanụ, igwe Limpopo na South Africa odogwu, alaja na chilefi
oju na-eme ogo n'Igbo onye ọcha igwe Limpopo numekene ezigbo yi mụ n'isoro ebute ike Director Priestley Oil and Gas CEO Priestley Investments CEO Priestley Africa Store na South Africa kenezeli modozi akwụyinu First Lady nwanyị ọma lọlọ Lutu Chidebere Oyolo nwanyị ọma Akwụgo nwanyị ọma Ugeze Golden Voice na-ede mmanụ onye Abuja egbe n'Umuchi eze buruli ndị igwe Limpopo nwanyị ọma Ezinne na Olumekene Oliver Chibike Ayobu Machimeleze na Nsukkodogwu ezigbo oyi mụ na Tanzania obele nwa n'ego ikalịla akalị na mbede mụ na Nsụka ka ise die Director Only Bros Odogwu Only Bros Nigeria Limited Odogwu Only Best Investment in Isobili Only Best Boutique and Fashion Mobili ezigbo oyi mụ ọgabanilu Only Best Property n'Idimma Financial Secretary na Dynamic Press Club na Mobuto branch oyimu onye nwere idere nwere ifenu Odogwu na Tanzania n'Olumekene kenezieli m ezigbo nwunye yi Mrs. Maureen Chizitere nwunye Chibike Omobi dị ya izitere nwanyị ọma ndị ọma na unu soroli unu jela obodo oyibo wee bute ike nwanyị atana ebube maka fa Ajifji na-edu Mbachu ezi nwa Mbachu meyo wadụ na nwide mmiri meyo onye agwọ ololo Is your boy, DJ S Shine Best International. wefi akwụ nwa echeta nna n'iso bili nwanyị awụ ololo awọ ji obi na-etikwu enyi dukwu na nwide mmiri ka isi jenu nwanyị awụ ololo bili President General Losu Welfare Association na South Africa Chairman ndị Osu bili CEO Aloma Music Entertainment na South Africa Odogwu biko gaba n'iru isobute ike Pentecost buru wenata kenezieli modozi akwụyinu Princess Njideka Mbachu Mmasị na Chinosu Akwụgo Jizọs na wide mmiri nwanyị ọma biko bili CEO Angel Beauty Saloon Nigeria Limited Odogwu nwanyị malụ mma na ndị ekene Prince Chukwudi Odimegwu Akpụrụka ndị Ọsụ ebube ndị ụmụọka niile ike nke ụmụọka ezigbo imu obili nnukwu mmadụ dịka nnukwu alụsị Akpụrụka n'Igbo nnukwu mmọnwụ nnukwu odogwu onwenye ụmụọka bili Odogwu abụrụga ine ọmụmanchia Odogwu bara uru na South Africa Odogwu Akpụrụka nnukwu odogwu bili CEO Emergency Eagle International Limited Odogwu ezi oyi m gaba n'iru kenezieli m odozi akwụghị Princess Chinelo Odimegwu nwanyị ọma Adaeze n'Ogidi ọkwụlụ ọkalisia nwanyị ọma mkpa kedu ndị
okorobịa wee jụba fajụbanụ na ndị nne banye chapelet nọ n'ekpere ndị nna nọ na-agọlụ fọfọ ndị obodo na-apụta ike pentikọst ebe anyị na-ebute ike yesa anyị trivesta jero nkwọcha nwụlile odogwu gogunze one of ifite owere na nga ọbala ka isi ejenu onye nna na South Africa odogwu onye nna General Trading Pty Limited na South Africa ezigbo oyi mmụọ kenezieli ma odozi akwụyinu lọla kudo Sylvester nkwọcha ọnwụrili n'ụmụ sobili sista ji lọlọ nwa chimeleze na South obilinu ezigbo oyi m obigo gaba n'obirunu chikolinu zagubike bili onye ọma n'isobili nwa chi na amara nzu na-ede m nwa ubuli eji ọfọ gị sejie Igbo na South Africa onye ego n'isobute ikenu alụsị ego n'ibige Pentikọst nnata CEO St. Paulinus Oil Odogwu St. Paulinus Oil and Gas Limited nụ alụsị ego na onye ọma n'isobili enezieli ma odozi akwụghị Sanje Julio nwanyị ọma bili oliakụ dị ya nwanyị ọma ndị ọma wee bute ike ijoke wee kwube maka Ifuchukwu emekume n'isobili Mekmo International Limited odogwu Ebi Tanzania Emeka Tanzania onye bụla ebu ebugo odogwu alụsị ego n'isu ọfịa ezi nmume ndị dị mma na Tanzania ka isi wee bulu ike wee bulu nọta wee dozigo obodo Ifuchenna Emmanuel Okoni ezi nwa Okoni n'isobili Uchelisi odogwu nde n'isobili onye ọcha onyili ngụgba n'isobili onyili ngụgba na Mozambique odogwu na-epe mpe nwaji na walụzọ odogwu onye ọma ọnọrumba ka isejie onye ọcha odogwu na-epe mpe Uchelisi na Mozambique n'isobili ezi oyi m obigo gaba n'iru ike Pentikọst ka ibu nata ka njeze n'ihi ala ka nje ekene nnukwu odogwu Aichi Stanley Chukwudị nwa obodo agwụ ezudo gburugburu nakwa ezikenyi ọkwatọnụ ọ na Kongo Kinshasa ezudo gburugburu odogwu ọkwatọnụ oju na-eme ọgọ n'ihi ala odogwu oji moto eme ọgọ nwanne nke m ezudo onye nwere ihe onwere ife otibu anyịnya nke izizi na kwezi ka enyi otibu anyịnya ọfọ Igbo landị odogwu ezi oyi mmobi ka obili Chijioke mgbenye atani ọ na-ekwubelu ibu ifu monde nwakụ nna ụkwachi na akọ na-agba n'ifite na nsa niile nụ egbe eji eji ọgwụ na AIA odogwu ịbụ nkenke enyi ya ojulu igwe enyi ọsọ Zimbabwe International Limited odogwu oji best gas eme ọgọ n'isobili Chairman Greenfield Estate nụ esteti na Lagos onye ọma na shinu ka nje na wololo ka nje ekene nnukwu odogwu Victor Nwalibeakụ nụ oyimike nga na wide mmiri bụ onye ọcha kugawawa BCN Sport Limited odogwu Avestas Hotel and Suites nụ na Lagos na Owerri na Olugi na ji ezi nwa eze nyere nwa nwanyị awololo ezi nwa Nwalibeakụ odogwu akwụ na-esi obi ike nga na awololo awoji
oke obiri tigbu enyi unu bụ ike Pentikọst wee nata ya ka njenu n'oge ọzọ nna anyị ga n'ọlịnụ ife anyị gba n'ụzọ erike oge ọzọ Chijioke nwenye akani ga-adị ya nkwa ka anyị nanụ na Mozambique okenye mmadụ eze Chinedu unu bụ ike Pentikọst nata ike Pentikọst ike Pentikọst ya gaba bụ nata ka anyị nanụ ike Pentikọst Is your boy, DJ S Shine Best International. ndị bụ SS Power n'aka ndị bụ mgbọrọgwụ ego ụmụaka ego na-elubele isi ha bụ oke ego n'enu egwu m na-etinye odogwu chi sitere n'obodo anyị mba ọgaranya mbije kene a na-eme ndị ibu ike n'obodo enwere ndị obodo ji bili enwere ndị ga-eme ife siri ike n'obodo asị kpọbafa na fabia n'ife adị mma ọ bụ onye ka m na-ekwu okwu ya obele nwati gọziri agọzi obele nwati gọziri weta nye udo nwa kpatala akụ na nwa Princess Ọmadị na dike menyi agụ nwa n'uru ala odogwu agụ nwa dike menyi jedebube odogwu na Senegal na kene agụ ji mgbada tatu agụ n'iji mgbada tatu odogwu abịa onye nwere gị no nwere ife alụsị na-emele onwe ya alụsị na-emele onwe ya na Hong Kong odogwu ọkwa gị ka mụ na-etiri egwu Ọmadị na dike menyi m na-akọlụ ụnụ n'ọkala afụfụli nne nwana omesi ebe ụlọ odogwu ọkwanya ka ejisi na ịnọdị ndụ n'ụwa onye nọdị ndụ n'ụwa ya yọba Chukwu awele Chukwu nye ga wele ọgaziele gị mgbalezie na agụ ji mgba na-atatụ n'ụwa agụ n'ọgazi egoli agụ ji mgbadata agụ n'iji mgbadata alụsị na-emele onwe ya alụsị agụ n'iji mgbadata alụsị omele onwe ya alụsị na-emele onwe ya agụ ji mgbadata agụ n'iji odogwu nne m ụlọ odogwu ga-esi amụ nwa n'ụwa fawezu odogwu nwe mana nwa m ụla mụghị ihe teto azụgide na nwata oto n'ihe nwata eto n'ihe were bra primary school ọgụbala primary wee gụsịa ọgụsịa primary wee bido secondary ọgụrụ na comprehensive
kedụ n'uru ala ọkwa ya ka mụ na-ekunu odogwu agụba sekọndịrị ọgụba sekọndịrị wee gosi ya enwela ozi ego eji eje n'ilu odogwu wee kwabazie na alele chukwu kele ụwa gọzie mụ ka mbute ike ịgọzie mụ ka mbute ike na ụmụnne m ya dị mma o wee si na ya eje mụ abịa o buru akpa wee jebe Ọnịcha o jere Ọnịcha were banye na mgbuka wee zụba ka esi abụ abịa ọmụbalụ na ya mụsị abịa onye chukwu ya emelebele ka ọ ya emelu onye ahịa gọzi n'ụwa ka ọ ya gọzi o ruola ofu ụbọchị ka ezipụta onye enyemaka chukwu ezipụta onye enyemaka enugo onye kpọgara ya Dakar nke dị na Senegal ọkwa ebe odogwu ejeruo Senegal ọ dị ka o kwelozi omume ọnọ ya fizuzo wee nọgboke bụ ụwa o ruo na nke tọ chukwu abịawa nwa azụ o were ego oyibo were bịawa nwa azụ kwanya ka m ji si chalụ fa n'ụzọ oyimifugo dibike oyimifugo dibike gwale fa ndị bike na-aga chalụ fa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo dibike oyimifugo dibike gwale fa ndị bike na-aga chalụ fa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ na-alụ nwa obi n'igwe agọzigo nwa ego gị batala ka nwata bidozie wee bidozi ụgbazia maka n'ego adịgo o mesịrị bụlụ impọta moto pasị aka na tụlọ moto pasị odogwu ịchọ ya na Honda ọnọ ya ịchọ na Toyota nọnọzi ya ịchọzie na Mitsubishi nọnọzi ya ija nọ Hyundai nọ ya o ji moto pasi eme ọgụ o ji sipeta ya seme ọgụ odogwu agụ n'iji mgbada takụ odogwu onye ji iji ife good morning na Dakar Senegal odogwu nnọnụ mekene good afternoon na Hong Kong ezigbo nwa na ego ga-akali igwe amụsụ n'ekaligwe egwu good evening na Nigeria odogwu onye nwere gị nwere ife agụji mgbada tatụasị mekene nge alụsị na-eme onwe ya onu mekene alụsị na-eyade ọkwa isi mụ bụlụ ekene o na mụ bụlụ ekene ka nje kene nwanne ya ezigbo nwanne folo n'anya o odogwu olumekene Ifeanyi Chukwu dike menyi nwati maroji na Hong Kong nwati maroji ekene nwati maroji na onye nwere ife eze nkobanye na nyili mkpuchi nwati maroji na Hong Kong ego ndị Hong Kong n'ọnụ mekene agụji mgbada tatu ekene nke ọsị kenekwe nwanne ya ọsị kelebe nwanne ya o chikwado dike menyi chikwasi group of company ndị mụ ife ji ya bụ ndị bụ esesi pawa n'aka ụtalị ndị Yoruba dị n'ọnụ mekene ụtalị ne na-abịa
bịa ndị ilo ọ sị mụ kene bọgị ya ọ ga-akpọgarị ya seniga ọ ga-mebelu ya onye ọbụ inugo ọ bụ onye ka mụ na na-ekwu ọ bụ onye ka mụ na-ekwu ibe m ebuka ọnụ ọha bịa kene agụrụ iji mọni odogwu riti mọni bịa keneni ego ga-akali ego amụsu riti mọni onye nwere ife riti mọni odogwu na onye ji gị jikwa ife riti mọni danuo ọ bụ imelụ onye mmelụ ka ọ na-ekwele gị richi o asị m ọnụ na-ekele oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ kene o ka nje kene n'iya na fadị na mma chibike mgbe ike ejidakụ emebi ifego ejidakụ n'ọnụ m ekene agụji maka tatụ ekene o chinọsọ nyịnya odogwu chinọsọ nyịnya akwami ya na Thailand bịa kene akwami ya n'iya dị akụwamia bịa mịalụ ụmụ enugonu odogwu na Thailand ekene gị ọ sị mụ kelebe enyi ya ọ bụ onye ka mụ na-ekwu chinwụba Mbaike kizokingi na ọnụ m ekene gị kizokingi odogwu na onye ji gị jikwa ife odogwu na ya dị Ugochukwu Edozie nwaji Ugonna odogwu onye nwere gị nọ nwere ife nwaji Ugonna ya na ya dị Okoro Sunday Nnọgọ Sonny Boy odogwu onye nwere gị nọ nwere ife onye nyelu ya nye onye nyelu ya biko ya nyetụ nwanne ya Sonny Boy na Simonu Mekene ọkwa relu Chukwu bịa kene ego ndị Lesta banye onu Mekene agụji mgbada tapụ ọkwa isi mụ kenebe ndị oyi Arizenze bụ ọzọ nwa mewuli folu Mekene gị agụji mgbada tatu na-ekene eze ndị Igbo nwuru alakwa egwu ka mbịa leti n'ugonu agụ na-ese eme ya dị arụsị na-eme onwe ya alụsị na-eme onwe ya danụ agụ na agụ n'iji gbadata agụbadị na onye nwere gị nọ nwere ife odogwu nwere obi dị nwere obi eji eri ego biemelụ m ọgọ ezo m ọgọ dị ya obere nwa butela ike ka mụ na-etiri egwu agụ n'iji mgbadata oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike gwale fa ndibike na ganọgbọ salụfa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ. The brothers united. Here we love borrow. Abba. Njobi one united.
Nwanne United Brothers Club Amaka Lagos branch ka ndị obi nwanne anyị nọ n'ọgbọ ndị obi nwanne United Brothers Club Lagos branch abatagono ane gbachala chala n'eso unu dị ka anyanwụ tutu n'enu anyanwụ tutu n'ọdechi echinu unu dị kwukwaziza ekwe mgbachi obi nwanne United Amaka Lagos branch unu sobili ndị nọ na-achụ anyị n'ụwa nwanne m akwanya na-abụba maka anyị ji ego anyị ji kọntaktị anyị zọpụrụ ili ego ayo amala efe nwanne agba na makwa ndị aịbụ anyị kwadoro ọfụma onye mmadụ chukwu nọ n'egwu ma nọ ndị obi nwanne United Brothers Club Lagos branch ka anyị na-ekwu maka fanọ maka na ife fa na-eme erikano udo na ịfụnanya ka fa jikarịsị anụ unu ji ego jidekwazịa kọntaktị mana unu adị eme mkpọtụ onye mmadụ chukwu Chairman obi nwanne United Brothers bịagana Alhaji Naji Ekene Alhaji Naji ineli ego dị ọcha Alhaji Joel Sibili obele nwa bala kwelisi elisi gina chi dị mma anyị ekenezianụ Chairman obi nwanne United Brothers Club Chief Ifeanyi Ọnọja Alhaji Naji Alhaji na-eli ego dị ọcha Chief Executive Officer Star Foodies Nigeria Limited odogwu nwere obi ụmụnne ya obi nwanne Alhaji Abaka ineli ego dị ọcha Managing Director Star Foodies Nigeria Limited Alhaji Joris Abala Ọnachi na-edu onye ọma biko bilinu edu wando nwata etogo ihe aka ka isi jee anyị ekerezianụ Ọnachi na-edu Emmanuel edu wando nwata etogo n'ihe aka CEO Edu Wonder Global Ventures Importer of Tiles and Door CEO Edumagon Cosmetics Royal Touch Organic Production Enogwe anyị ekenezianụ Ejike Eze Jax Telugu dealers in all kinds of auto parts and motor Ozigbo ndụ na-agụ ubeje Ozigbo ndụ na-agụ ubeje odogwu mekene yo onye ọma haba Ekokwu dịlị Chukwu Ogi Nwakotika onye ọma gafumanya Ekokwu dịlị Chukwu abatazianụ Otika one of ụmụ Ogbago CEO Divine Logistic Enterprises Oyi bụ aka na-atụ compressor 1 n'Oladipo
Chukwu ekele. Sunday Batasiano Animba dealers in all kinds of foodstuff, owner of Gooded Bar, dealers in chippings and granites. Animba Chukun cases to Abia State. Alaji na-eliego dị ọchọ nọkwara ime nke afọ n'anya nụ a na-achọ mmadụ achọ na-enye na mmadụ na-agwa ndị ọma abata obi nwanne Brothers Club Lagos branch ọfagọrọ mmadụ chukwu mmọnwụ si na-abịa onye olobịa fụ mmanya eziagwụ ikuku ka isi pụta onye ọma ekene ọ bụ onye ka na-ekwu Okafọ ọ bụ m na-eme eze aka Bumi ọ gị nwa bụ mmọnwụ Chinne n'ụlọ eziagwụ ikuku. Dealers in all kinds of cars and automobiles. It's over there. Duro Hasameli Suchukwu Onyoma Batago, Onyoma Tochukwu Ekene. Dealers in all kinds of drugs. Nwata bụrụ ọgwụ Onyoma n'ime Eziolo, Eziagwụ ikuku ka isi pụta. Roha Samuel Zuchukwu aka Nwata Bulọgụ 1 n'ime ezi ụlọ Eziagwụ Igbo. Dealer in all kinds of tradition and English drug and medication. Onye ọma na-esobilinu Oyo Amala Afumwelotenna Chibo Ibilinu Ukpaka Wabulenyi Afumwelotenna Subili Ukpaka Wabulenyi Chibo Obi Nwanne United Brothers Amaka Akaje kuwenu no Chimonyo Mamiko Bekene Chinosodo Subili ofu onye na Nsụka igbe titi ka isi eje onye ọma Tochukwu ekene anyị ekenezianụ Chinosodo dealer in all kinds of foodstuff ofu onye na Nsụka igbe titi local government Akaji Akụwa na Ọchịma Bilaku Abunya Kejakwea Noma Biafumanya Anyekeneziano Jukes aka Sweet Noise Onway Bilaku 1 Ihaka Nsụka Dealer in all types of Mercedes papers and drugs. Onyoma Tochukwu ekene. Ọnwa na-eti ọnwa, ọnwa na-eti ọnwa. Onyoma dozi amata, ọnwa na-eti ọnwa. Ọnwa na-eti ọra bịafụ mmanya. Anyị ekenezianụ. Dozi.
foodstuff in Idome Market, Lagos. Oya Bali. Manon Diobi Monne, United Brothers Club, Lagos branch. Is your boy, DJ S Shine Best International. Manalachi Nachi, Onya Watalegwa in Abano. Alachi Jewelries. Enjoyment is not there for heaven, no brother. You know your feet assess your money if you buy. You man, I work at no blood, they make me dull, no brother. I'm not when you only know they get me no work. If I say Kumunya Giga, so I you know your feet assess your money if you buy. You man, I work at no blood, they make me dull, no brother. I'm to the pen, so I see ya. Nothing they make your guys sit on money. As far as say we dey alive, one day we be fellow one. Oya benu megu wasa benu e. Wamuna benu bodi siya. Ibo nyeli nego nebu anano wapwale. Ije kwego wedana benu. Enjoyment no dey kill at all, brother. Cut your coat according to your size. My brother, don't do to change your number. Don't be stingy, no dey judge you, brother. Enjoyment no dey kill at all, brother. Helele, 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 I don't suffer, no be small. Assess your money if you buy. You man, I work at no play, they make me dull, blood. I'm back well, you're legit, no, they get me no work. If I say Kumunya Giga, so I pull me more. You know the fit assess your money if you buy. You man, I work at no play, they make me dull, blood. Helele, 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 First class mixing. Is your boy, DJ S Shine Best International.